ndebe anyị bịakwa n'ụfọdụ na eziokwu apụtabagokwa n'ife na ndị ogbu onwe ọbara na fa asabagokwa asịsa na fa ewepụtagokwa afa onefa ha wee nọrọ na ya bụ otu nzuzo onefa ha wee na-enyi mmadụ na ndụ onefa ha wee na-eji mmadụ wee na-eme foundation bịakwanụ na-afa fadị ife anụnwa ya na fon nọmba fa wee wepụtakwa stika nke ndị klọb fa ya bụ ife unu na-afụ ebe a nke esekwanụrụ nduru n'ihu ya wee na-akọwa na afa ya bụ klọb bụ White Crop Kingdom for Progress n'afa klọb fa afa ndị unu fụrụ ewepụtara ebe a daa afa mmadụ 11 mana a na-akọwa na fa adọrọkwanụ mmadụ 11 mana a na-akọwa na fa karịrị mmadụ 11 na ife fado bụ 14 ka si nọ 15 kama na onye nke sara asịsa wepụtara afa bụ sọsọ afa mmadụ 10 bụ ife o dere ebe anụnwa o wee bụ na onye nke wepụtara afa anụnwa bụ unu echetara onye nke agha akụpụrụ ife na-ekwere ya egwu onye nke agha egburu mma n'aka gbuo ya mma n'isi ahụ ya niile bụ so mmemme onye nke ahụ na-asa asịsa wee kọwaa ka fa si wee na-abata na nya bụ klọb na ife eji abata na nya bụ klọb na ọ bụrụkwa na ịchọ ịpụ ife iyi emekwa bife ịpụọ onye nke sịrị na ịchọ ịbata na ya na-aya agbaghị ndụ n'ihi eweta osinọ 500,000 mana onye kwuru ife asị nọ isi ka ọ na-akpụ na ọ bụrụ na ị nweghị ego ihe eji wee weta ife niile a gwara o ịma na ihe eje wee na-atọta mmadụ mana ọ bụrụ na ịchọ ịpụ na nya bụ klọb na-aya eji ọbara nkịta wee meghasịa ụfọdụ ife emerụ n'isi ịma na a na-agbafa ndụ na ọ bụrụ na fa bata na nya bụ klọb dịka onye nke sara asịsa sikwa wee kwuo ebe anụnwa onye nke ahụ bụ ife wepụtara listi afa ndị unu na-afụ ebe a o nwere ebe egosiri mgbe ọ na-asanya bụ asịsa mana ụnụ mana ọgba ọtọ na ndị etigokwa n'ihe ezigbo ife ekpuchinata m ebe ahụ maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa o wee bụ na afa ndị o wepụtara ka mgbọrụ na afa ndị nke m fụrụ anya maka na nya bụ afa na-afụchakwu ya ọfụma ọ na-abụ onye ọ kpọrọ afịa ọ kpọkwanụ fon nọmba ya kama na ọ ha akpọkwanụ vileji onye ahụ maọbụ kọmuniti onye ahụ amaazị nke a ya esi wee marụ ndị mana ya abịakwa ka inye anya ọfụma ka ịma na o nwere onye ịma na-aza nya bụ afa dị ebe a inyekwa anya ọfụma ma na o nwere fon nọmba onye ịma na nya bụ fon nọmba etinyere ebe a ka ị marụkwa na onye ọbụla na-efukwa n'okirikiri ebe unu bi n'ọkwa ya na-atọkọrọva nke abụọzikwa nke na mmadụ dọbara okwu agbube ya a na-atụ ya egwu asị na onye fuo a na-atụ ya aka na ụnụ makwa na onye nke ewepụtagoro foto ya na-akọwakwa na ọ na-ejeta ụka ọfụma na iruo na Facebook peji ya ọ na-egosi ife ndị ụka niile na-eshi ya postu ndị ụka na-akọwa na ọ bụrụ na ịfụghị ya na be ya na ịfụghị ya na ebe ndị otu nzuzo anụnwa ijea n'ụlọ ụka na-eyi afụ ya na ndị o nwere ebe ọ na-ele afịa a sị na ọ na-ele eletrọniks na nya bụ onye nwekwanụrụ ego na agụụ aha agụ ya onye nwa bụ nke na-anya mechi na ọkada wee je na-ebute ndị mmadụ onye nwa bụ nke butere nya bụ nwatakịrị dị 13 years wee na-akọwa na ka fasikwa ebu mmadụ bụ fapụtafa ụmụazị na-agala onwefa fasị na mechin fa mebiri emebi na gụ biko na gụ nyerụfe aka ka ịkwa anya bụ mechin aka ijezie ka inyerụfe aka kwa mechin aka amaburu fa na rie n'ọkwa ka fasigasị atọgasị ndị mmadụ o wee bụ na afọ onye nke izizi fadele ebe anụnwa bụ Okechukwu Ilo onye nke ịbụọ wee bụrụ Uchenna Kenseri onye nke ịtọ wee bụrụ Nweke Ifeanyị onye nke ịnọ wee bụrụ Ụzọ Ọkpadu onye nke ise wee bụrụ Ọdịnwa Mkpa Ejike onye nke isii wee bụrụ Eze Anyanwụ onye nke nọmba 7 wee bụrụ Marcel Nwosu onye nke nọmba 8 wee bụrụ Fada Ngozi Okafọ ya bụzikwa Papa Ngozi onye nke nọmba 9 wee bụrụ Ọzọ Ekene onye nke nọmba 10 wee bụrụ Igwe Chika onye nke nọmba 11 wee bụrụ Onyeka biko na-enyi anya ọfụma na mụ afụsị ọkwa ife ọ dere unu n'ezi anya unu ama na onye nwaka ọ na ọ bụrụkwana ya fon nọmba fadịkwana na ya bụ ife ọ bụrụ na ịma ha afọ onye iwe onye dere ya bụ ife ma nọ na ọ machaghị ife ọ na-ede inekwa anụ fon nọmba anya ka i wee marụ na ịma onye ka ịmakwa na onye nwe ya bụ fon nọmba na ndị ewepụtara ebe a bụ onefe aha wee na-enyikwanụ mmadụ na ndụ onefe aha ejide mmadụ na ya egbu ya egbu enyie ya na ndụ were emelụ foundation na ọ bụrụkwa nke na-ejide akwa wiu na ya bụ onunu na-aya agụpụta onye nke ebu ụzọ kwa wiu ebe ahụ nwugoro anwụọ mba na-akwa wiu ị na-anụkwa isi ndị nke nwugoro anwụọ n'ime ebe ahụ isi ndị nke letọsigoro eletọsịa ewee kpochie nya bụ onunu welu simenti techie ya onye ahụ nụgidezie isi fa ọ telebagidie n'anya lebagidie n'imi ọ daghị ekute ume hit ya na-eme ya ọ na-eti mkpu onweghị onye ya abịa zọpụta ya ọ nọrụzie ebe ahụ o wee nwa ejidekwa onye ọzọ anyị egbukwu ya egbu eburukwa ya kwanyekwa ebe ndị nke legolele nọ onye ahụ rukwa ọ na-eti mkpu o ya etigide wee nọrụkwa ebe ahụ wee nwa weta ya na-arịba ahụ n'ahụ na-arịba hai kedu na ụdịka ji obi dị ife nke a biko nụ ya bụ nwatakịrị dị 13 years fa kwanyere ebe ahụ onye ma ụdịka isi ya bụ nwatakịrị nụrụ mkpu wee ba ya ọnụ maka na ọ bụ na fa kechiri ya ọnụ onye etinwu mkpu eburukwa akwa wii na nke ndị nwụrụ anwụ ọ na-esi ndị a nwere ajọ obi and esikwa m kwuo ndị a na-ele anụ ahụ mmadụ maka na mamụ ka fa si enweta ego a onye isi fa na-efesasị
o ya enwego ndị dibịa ndị ọzọ ọ na-elesigasị anụ ahụ ndị mmadụ na-enye ya ego faji wee na-akpa agwa ọjọọ afa na-akpa ọ bụla so n'otu a kafa nọ o nwere ife ọzọ na-eme na-enye ya ego aịda na ọ na-ele mmadụ na ndụ ono na-ele anụ ahụ mmadụ ozu ndị mmadụ anụ nwe ụnụ fụrụ dị na moto bụ ozu ndị nke ebupụtara n'ime ebe ahụ ka a na-ebujazi na mọchụwa ka amalụkwanụ ndị nwekwanụ fa bụ ozu ya bụ ide pray ide show ka ụnụnụ ka o si wee na-eme advat afịa ya ka o si alakọta ndị mmadụ wee na-ezufu ochi wee na-egbufa. Ọhaneze ekelekwa m unu. Ọhaneze onye unu a na-ekwu okwu bụ Ọzọezana ide play ide show. Ọmụ bụ Ọzọezana ide play ide show. Onye anyị nọ n'obi ya today bụ Akpụgo eze nwanyị. Akpụgo eze nwanyị is a heavy, a mightier deity, ancient days deity. Akpụgo eze nwanyị ife ọ na-arụ bụ ọ bụrụ na ị na-achọ nwa ghara ịfụ nwa ị bịakwute Akpụgo eze nwanyị ọ ya ekughe gị nwa ozugbo ozugbo. Ọ bụrụ na ife na-esiri gị ike ị bịakwute Akpụgo eze nwanyị ife isi ike ana. Akpụgo eze nwanyị is a mighty deity. Ọ nwere power, excess power. Imere gị ife ọ bụla ị chọrọ. Akpụgo eze nwanyị ị na-achọ nwa bịakwute Akpụgo eze nwanyị na ọ ya nye gị nwa ghara ịna ya n'azụ. And Akpụgo eze nwanyị ị na-achọ ego bịakwute ebe Akpụgo eze nwanyị na Akpụgo eze nwanyị dị capable imere gị ihe ọbụla ị chọrọ bụ ihe ọma. Ị chọọ ịbịakwute Akpụgo eze nwanyị na nọmba ị ya akpọ